Ndị be anyị ekene m unu. Taa anyị na-eme ihe a na-akpọ chocolate chip cookies. Ihe izizi m ga-ebu ụzọ mee bụ na m ga-ebu ụzọ gbalie bọta nji eme a. And bọta nji eme a bụ nke a na-akpọ unsalted butter, nya bọta nnu adịrọ. Maka na ebe a na-ele nke nnu dị na nke nnu adịrọ. So ọ ka mma na iyuzu nke nnu adịrọ ka i wee jiri aka gị malụ one nnu ị chọrọ itinye. Ka m gbalituli obele, ihe m ga-emezi bụ na m ga-etinyezi ihe ọzọ m ga-emezi bụ na m ga-etinyezi shuga. Ana m eyuzu ụzọ shuga na-abụ nke a na-akpọ brown sugar na nke a na-akpọ granulated sugar. Ihe m ji eyuzu ụzọ na-abụ bụ na achọrọ m ka na akụkụ ya kpọọ nkụ and ka imi ya dịtụ soft. Ọ ya ka m ji combine ha na-abụ ka o mee ya ka o wepụta otu ahụ. And ihe m use bụ ọkara iko brown sugar, then 3/4 granulated sugar. Echebụgo m ihe a na-akpọ 3/4 n'Igbo. Ama m na o nwere ndị m ga-ajụ kịta ha amali ama na ha nọrọ ebe a, so ka anyị gaa with 3/4 granulated sugar. So ka m tọnụkọzie ya ọnụ ha chịkọtazie ọfụma. Ihe m ga-emezi next na m ga-ewelu myọ wee yọọ flour na ihe ndị ọzọ na-eyuzu dị dry. And ihe m na-eyuzu bụ iko na-abụ flour. Ama m niile na ya kịta ịyafụ na nkululi ya ugboro na-anọ. Ihe me nji koo ya ugboro na-anọ bụ na iko na-eyuzu bụ ọkara iko. So iko na-abụ pụtalụ ofu iko. Ama m na ụnụ ghọta ihe m na-ekwu. Mana nchịkọta ya bụ na ihe m yuzu bụ iko na-abụ. Then ihe m ga-emezi bụ m ga-ewelu teaspoon baking soda. Ihe m yuzu bụ ofu na ọkara. Bịa weluzie ihe a na-akpọ cinnamon. Nke a ọ bụrụ iwu na ị ga-etinye, mana ana m alike ka o si apụta na cooking. So nya ka m eji tinye ya. Itinye ihe dịka ọkara ngaji nnu wee yọọ ya. Ihe iji ayọli ya bụ ka o wee nweta ikuku, ka o wee nye onwe ụdị density ọ na-enye cookie. Ọ ya ka eji ayọli ya, just ka iwepụnata ikuku dị na ya. Ịyọcha ya iweluzie ngaji wee chịkọnata bịa ọnụ. Unu ya afụ na ihe niile nji eme ihe a bụ ihe na-adịgasị n'ụlọ. So o nidiro na ị ga-enwe ụmụ nnukwu equipment a na-eji eme ya. Just inwe ike wele ihe ọbụla, inwe ike welu ngaji iji akpụkọ garị ma ịchọ ime garị. Ịnanya kịta ihe na-eyuzu ngaji eji akpụkọ garị. Efere a bụ efere nji asa ihe esi nri. So ememe ya ọbịa dịtụzịa ka aja. Ịkpụkọcha ya oyi enwe ndidi wee mee ha. Ị na-akpụkọzi ya efu na ọbịa dịsụzịa ka aja. So ihe m ga-emezi final, ịma na otu ọ dị kịta ịma kpụnwe ya akpụ wee kpụtake. So ihe m ga-emezi wee chịkọnata ọnụ ọfụma bụ na m ga-etinye m nnukwu akwa na-abụ. Ntinye obele vanilla extract. So akwa ahụ bụ ihe ya emezi ihe niile ọ chịkọnatazi ọnụ. Iwe nwee ike kpụzie ya otu esi chọọ ekpe ya. Ịyafụ na kịta m ejizi aka m, maka na oge ụfọdụ iji ngazi wee mee this process a o nwee ike tetu aka. So ihe m ga-emezi bụ na at some point na m ga-edebezi ihe ahụ weluzie aka m wee kpụbazie ya ka dị akwa yuzu wee chịkọnata ihe niile ọfụma. Imechazie ya, ọsọzie gị ọsọzie gị nwee ike welu uche gị wee malụ otu esi chọọ ka ọra ịra. Mana achọrọ m ka ihe niile before mee nke ahụ, echefu m ịgwa unu na agbanye m oven on with baking sheet na baking pan, because na achọrọ m ka ọ bịa dịtụ ọkụ. Ihe ọ na-eme bụ na itinye baking pan gị na oven before itinye, ihe ọ na-eme bụ na iwepụta ya tinyezie ya efu na ọ ya eme okpuru ya ọ dị crunchy.
ihe a na-akpọ ndị oyibo na-akpọ crunchy. Ọ ya eme okpuru ya ọ dị crunchy. So back to ekpe ya. Achọrọ m ka ihe niile ghaa ịgha, so ana m eji ihe a na-akpọ weight emeasure, and ihe measure bụ gram 15. Mba, ọ bụrụ 15 bụ 15. Kedu bụ 50? 50 bụ 50. 50 bụ 50. So ihe na-eme bụ gram 50. So etinyegozi n'ime ya na oven. Ihe a bụ final result. Daalụnụ. Unu nwa ya, unu echefuna ịgwa m ka o sepụta na comment section ka ọ dị n'ụbọchị ọzọ.